Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ unu nwekwarechi ọnwa nne ọnụ nwanyị mba nnọọ awụchashiala m eyi iwu nwoke iwu nwanyị onye nne onye nna ịmụrụ ụmụ nwoke not just one boy mana iji boys bịa keto at the end of this video aga m agwa gị ihe ị ga-eme ma ọ bụrụ na iji nwa nwoke iji ụmụ nwoke aga m agwa gị ihe ị ga-eme because ọ dị very very important n'ihi na asa akọgharị egwu agbagharị egwu. E nwere akụkọ m nụrụ yesterday, ọ gbara m obi njọ, o wutere m ma tọkwa m obi ụtọ n'ihi na ekwensu gbashiṅụ mgba gị merie ya ọ na-enye aṅụrị. Ihe m na-akọrọ unu ugbu a ọ dị mkpa n'ihi na kele mega around me, kele metụtara m in a way. E nwere otu nwoke ọwụ onye Anambra, ya na di m na ụmụ nwoke ndị ọzọ na-emekọtakwa ururu ụfọdụ biznes ndị nke aka ruru di m ga-emenwu, ya ewere gakwekwere ya na-eme. Mana this man onye Anambra ọwụ ọdọnkọ ego dị too much, o nwere ego too much. Unu mana ndị Anambra akụnụba na-erubere ha isi. Nwoke m na-agwa unu nwere ego nwekasị everywhere. Ọ ya ka na 2021 ka 2020 ya ebe 2021 ka di m ha duru ya ga, o mere ha invite ha agbawụọ ya emepe ụlọ ọrụrụ na Anambra, heaven on earth. Ka o mepechara ụlọ ya, oke ọzọ okporowo na diọkpara nne ya diọkpara ya nna ha na-eshi chief, na ya chịrị ishi diọkpara nna ya chief, na ọ na-ewere title. Ọ ya ka o shiri nwanne ya nwoke eshishi nụtara single handedly shie ya eshishi agbawụọ, shie eshishi mere na ya dịka mgbe na-eshi eze. Ma nwanne ya nwoke bikwa na Abuja. Business this man na-eme, ọ na-ebikwe nwanne ya ahịa na Abuja ka ọ bi. Ma obi be nwanne ya ahịa enwe onye ọzọ ọ ga-ebi ya. Ọwụ otu nne ya nke diọkpara toro ya. Ụmụnne m, ọ ya ka o ruru 1 year after o shichara nwanne ya nwoke chief nụ, onye ọbụla laghachiji ebe obi. Ma this man na onwe ya m na-ekwu okwu ya na obi Port Harcourt anọgide asa onye nwere ego, ego dị too much. Ụmụnne m, onye m si ego dị too much, ego dị too much ama ya ama, achọ m ịbịa kpọwa aha ya agawa ala bekee ka ọ ga-eme nkwagharị n'ihi na ọ chọrọ imepe construction company. Ọwa ala bekee nụtara ka olog information agawa na achọrọ ịbịa buru ya na airport, Abuja airport, international airport. Mana arụhụ na ngwa before ana ndị bịara buru ya na abịa buru ya, o mekele move ya ebe a bịazi bịa buru ya wụ na Port Harcourt airport. Ebe a ka emere arrest. Ọ nọ na detention na Port Harcourt for like 4 days before he move ya to Abuja. Ụmụnne m eruo che na ọwụ obere okwu eji mkpọtụ mma egbu. Agwagwawe na somebody dere petition against him, and onye dere petition awụ onye a ga-enyo enyo, onye a ga-asị na ọ tọrọ ashị. Ya sị ngwana ele ihe a ga-eme. A very nice man, ọ na-enye nsogbu, ọ wụghị onye igwere, ọ na-emere onwe ya. Ha ebulie ya gbadatawa na Port Harcourt, ebido mewe investigation the whole filling stations ya niile, a na-aga a na-search ka elee ma product ọ gbasara ebe ahụ, a na-etu ihe a ga-arọkọta ka a mara ebe ego ya ji. By then na-emepechala ha akaụntụ this man, hụ ego n'ebe ahụ. Ma di m ma ndị enyi ya ndị niile ya na this man mekọrọ ihe, onye ọbụla dị worried n'ihi na the man wụ enwe ha na-akpọ lead the way. O shiwe gị kpọọ ya egwu ahụ jụọ oyi, onye ọbụla na-agbagharị. Ọ ya ka ha bidoro ihe a na-apụgharị this young man, na-ejide ihe ya. Mgbe a hụrụ ego a na-achọzi ịma ihe na ndị ihe o mere ọ ga-eji nwee such amount of money na such banks. Nwunye being a woman maara ihe, a wise woman,
that particular account ebe ego ọdọnkọ nọ enwe ebe a na-akpọ ebe ke ego ọdọnkọ nọ. The woman ewere court kụchie the account. Before ya kụchie ya ewere nga ọgba ewere kpọrọ ụmụ ya pịam gbala Dubai. Mgbe ha gasị na that account ya ha ahụta that na ejile court kụchie n'ihi na the woman were barrister. Na ewerele court kụchie account ahụ. Ha etụgharịwazie this woman tunwe ya kpọrọ ụmụ ya gbala Dubai. From Dubai ya na-eme operate. From Dubai ya na-abịakwa ka ewepụtara ya di ya ka okwu pụọ court ka enwe ike tigo okwu ọnụ. Nwaanyị alụrụ ụkụtụ ehihie abalị ka release ere di ya mana ọ dịghị isi. Akụkọ a na-akọ akọ ya months. Chukwu eme ebere onye ji ego nwe ihe niile. Chukwu eme ebere mgbe e nyere ya enwe ihe enyotere. The man was a good man. Enwe ihe ga-enyote of course. Enyo ya enwe ihe enyotere. Enwe ihe a ga-eji implicate ya. Enwe ofu mkpụrụ ha ga-aghada aka wee reke ya. Like ọwụ anwe ha na-akpọ omere ọha. Ihe iweta business ọwụ onye business. Ihe tọbụla ịchọ business a eme ọ ga-fly. Ụmụnne m onye ka this man lọtara na ya amaghị onye soro ya imi. Na ya amaghị ndị ya na-eze. Ya echenjie phone line ya. Adịkwa onye na-akpọ enwete ma ndị chọrọ ịga rutere na ya ga jụkwana ihe mere na otu o shiri mee kelekwe Chineke na olule enweghị ya short enweghị was shorting against the world enweghị otu eshiri richizie this man ahụzie mkpụrụ mmadụ ole dịka eriletụrụ somehow ya na ha ndị ọtọrọs ọwụzi enwezi onye mazi ọpụpụ ya na mbata ya. Ụmụnne m ọ ya ka o nwetachara onwe ya ụnụ mana mmadụ na DSS ọwụ ha agwọ eji mkpọtụ mgbe gboo nwetacha onwe ya ọgaranya ma ibe ya na otu ọgaranya ibe hang out from hang out ha kpacha nkata kpazie business chọwazi image enwe business ha chọzi image ya kọwaziere that one ihe ọ gabigara ka asị ya nọkwara that na nọ na-eledo otu ihe a shiri ọ kọziere ya kọrọ ya ihe niile ya sị gịnị nọs na ihe niile ahụ na onye dekwere petition ya si amaghị onye dere petition na that part ka na-ekwe ha agwa ya enye nwoke dama na agwa ya na ọwụ na agwa ahụ ya na a ga-agwa ya ya mmiri fonu mee kọlụ na Abuja department ndị ahụ okwu ji okwu this man ya kpọọ onye isi ha kụrụkụtụ jụwa ya sị na enweghị ya chọrọ ịma na ya enyi ya nwoke nọ ha buru na onye dere petition against him. The man asị ya bịawa Abuja na ọwụ ihe a na-akpa na fonu chewa si ya ngwe ya bịa Abuja ọ ya ka ọ gawara ya si ya bịa ya kpọrọ enyi ya nwoke bịa ya mana alụcha awụrụzi enyi alụcha edozie ọkwa ndị rafụl handụl gị ọkwa ndị rọf handụl gị ndị mege ihe niile ndị na-ekweghị ekwe ka edoziri setụlụ ya ha hapụ ya because ọ wee free man ọ wan innocent man akwa edoziele ya gwazie the man so ngwa ọbịa na enyi nwoke soro bịa ya na this man esoro gawa Abuja n'ihi na ọ chọrọ ịma onye dere this thing ebe o lega anya ndị o bu n'obi nọ ndị dere ya petition ihe obi ya ka ha kpọgodo mention godo n'aha the person even ka ọ nọ ebe ahụ ụfọdụ ndị enyi ya ụfọdụ akpawala emenwena property ya ma trucks ya gbaga na main road wa aja trucks ike akọtali aja ụfọdụ emenwena some trucks ewe aha emenwena one or two ndị nwere access to some ihe property ya ma gịnị thinking that ọ ga-elo because that case ọ dị hot onye o bu n'obi agbaja mgbe ha gawara erute dia this man ewepụta a copy of that petition. Onye dere petition. Below, lo and behold, onye dere petition. Oh, senior brother ya nọntara. Otu nne. Diọkpara nne ya. Oshini chief. O mere ihe ọwụta. Ma ụlọ ọrụ tara. Ihe niile ọwụta ya nwa mere. Ọwụ onye dere petition against ya nwa. Dege nwe ihe odege n'ishi. Ihe niile ahụ o dere n'ime petition wụ ihe etụgharịga mana filling station this man ebe a gara aga n'agha aka ka ele menwe ihe dị incriminating nwe ihe dị implicating ka ele menwere ihe a ga-atali the petition ihe ndị dekọrọ dị asọ ihe omega na ihe ọrụ ga enwe otu mkpụrụ ka hụrụ na evidence nothing ewepụta onye dere petition ụmụnne m ya wụrụ na ọwụ diọkpara nne otu nna ka diọkpara ka ebi Abuja ke nọ na-ebige ọ na-ebige product ka o mere ihe ọwụ ego orige tari orige ụlọ ọrụ tara ihe niile ya nwa kwajiri nwanne ya because ọwụ onye o ji aga o shiwike ya nwanne nwoke aga tọ ndị ma ndị diọkpara na-edina ha ma ga represent ọwụ ọrụ ha inwe ike eji ihe ego mana akpokpororo m ha na-aga ihu eji ihu ha ndị ka eji ego nwere ike nọrọ ha n'azụ ha nwa na-aga
Diọkpara nne ya wụ ya ka edere petition ụmụnne m. Ihe ahụ ya ebreki down n'ọfịs. Ike agwụ ya. Ya ehichacha anya sọ sị gịnị eyi agụ ha enye anyị dị dị ihe niile because ọ bịa ha bịa enwere petition ị ga-ede ị ga-play one anonymous. Anyị wụrụ anonymous a ga-eji eme okwu. Ihe wụ whistle blower ka wụ petition. O weta ID card gosi that na ya prove na ya nwere ma then si keep oya away from onye dị against. Ọ ya ka o were a copy of it lo nwetacha onwe bejuruchagbu lawazie village ga meet eze ha silekwe nwanne ya bịara dega aha ya shiri chief otu nne otu nna ya ya na ya doga ha nkwụ ha doga ha eda enwebeghị ọ gwụsịrị si ihe na mere iwe ya ga-eme ihe na ha eseghị ha okwu ha agaghị ọnụ n'ọwa otu nne ya na ya bụ ọrụ na mma ya na-akpọrịta na fon ha kpa nkata dịka nwanne taa ntị taa elulu kpakọ uche ọnụ ihe ezinụlọ pụta n'ọwa otu nne otu nna ya nwanne ya nọọ ya dere petition eji buru ya lekwe ihe mere ka ya na-anwụ na ha judele nwanne ihe mere. Ụmụnne m ya ka eze batara na dị okwu ndị obodo abata na dị okwu elege ihe ka esi na ihe ka na ọwa ọchụ na ọwa arụ abanishie nwanne ya nwoke ahụ nọ ihe emege na Anambra abanishie ụna ahụ na anọ ga-alụ hụkwụ ya ga-akpa ha the man abịazento mee ha nwazi ahụ so nọọ ihe nọ n'ime beans rige beans ma ha na-akpọ ihe nọ n'ime beans na-eri beans from inside. Na ọ nọ mana mgbe m bidoro okwu a ebidere m ya na ọwụ na iji more than a son ọ na iji more than ofu mkpụrụ nwa nwoke na gị bịa nso na aga m agwa ihe ị ga-eme. Hello nwaanyị ọma nwaanyị ibe m demo nna m asa agbagharị egwu akụgharị egwu ọ wụrụ na iji ụmụ nwoke n'ihi na the rate ụmụnne ji akwatugo ụmụnne ha now because of property ọ dị too much. The rate ụmụnne ji egburịtago onwe ha ugbu a because of property enweghị ihe ọzọ because of property specifically because of property ma ọ ga-awụ ala ya wụrụ ụlọ. The rate ụmụnne ji egbugo ụmụnne ha ugbu nne ọ wụrụ na ndị nne nna nna our great grandfather shi otu egbushi ụmụnne ha population nọ na agara ịma ụfọdụ ndị. The rate ụmụnne ji egbugo ụmụnne ya ugbo because of property ọ dị too much. Ọ gịnị ka ị ga-eme ọ wụrụ na ị mụrụ ụmụ nwoke hara abụọ hara atọ hara anọ biko kwa ha oriko ọ gịnị ka ị ga-eme n'ụdị ịchọrọ iji kwa ha oriko shi otu a kwa ha oriko ịchọ gị were Baịbụl ịchọkwanụ gị mee ya n'ọdịnala dị ụzọ abụọ enwe ndị a na-aga kpụrụ were mee ha n'ọdịgwa ha were agbara gbaa ha nwekwara ndị ke normal traditional a na-akpọ ọdịnala oriko nke ọdịnala ị ga-eshi nri gị shie nri ọ wụrụ ihe agwụregwe wụrụ rice wụrụ ihe ọbụla wụ nri ka ị wee gaa n'otu efere were otu mkpụrụ ngaji rịgịrị kute mmiri wege na efere bowl efere gbamgbam ọkwa ha efere roba efere gbamgbam ụdịze efere ihe basin ndị ka nta ya sacha mee nnọọ mmiri white one zụrụ white one sacha ya mmiri were mmiri ọṅụṅụ wege were otu kọp kpọọ tekere ụmụ ọrụ 4 or 5 or 10 gị kpokọta ha na ole ha so ngwa each one kuru nri ahụ rie ọ ga-ebu ụzọ were ngaji ya tọọ ofu ngaji ahụ ka a ga-etinye ya were ngaji ya tọọ nri ahụ tọọ ya ya ekuru rie ya ihe ọ ga-ekwu gịnị na-enwe nwanne ya ọbụla ya ga-ele anya ọnwụ enweghị nwanne ya ọbụla ya ga-egbu ka e were ihe ruru ya na enide ya bidoro chere nwanne ya echiche iwepụ ndụ ya na oriko na agbara ebe a gbuo ya na ụmụ ya gbuo ya onwe kpochapụ ya from the surface of this earth. Ya ekwucha ya ya kuruja akwa nri or rice rie were ofu ngaji ahụ were ofu kọpụ ahụ kuru mmiri na that small bowl ṅụọ ya shift ha niile emezutecha like this. Hello emefekwele ya emefe before gị ga-egbu oge mee ke na awụ don't overdo it. Ụfọdụ nne na-ga-abịa sị ka ị ga-ejidekwa ego ị ga-eleta nwanne gị ijide ego leta nwanne gị don't put that because you end up having lazy sons.
ụfọdụ ga-abịa sị na agbala oriko enwe nwanne ha nwere ego na ọ nọ under oath to take care of them. No, ọwụ force mmadụ ilete nwanne ya. Mgbe ụfọdụ ma ilete ha nwanne ya, challenge to go and become somebody. Don't add that. Ihe ị ga-ekwude ka concentrate na ihe gbasara iwepụ ndụ. Agakwala gị gasị ị ga-elete nwanne gị, ị ga-ewere nwanne gị mere nwanne, no, don't put all those ones. Onye na chi ya, onye na chi ya wụhụ force inye nwanne gị kpata ego bi nwanne gị, ọwụ force na inyere ewu na ichetara na gị na nwanne. Ụfọdụ anaghị echeta, and echeta ahụ na-eme the other person ya wuo mmadụ. So don't go and add that. Naanị ihe ị ga-concentrate na ihe gbasara ndụ ha, ka ị ga-ewepụkwa ndụ nwanne gị, ka ị ga-achụkwa nwanne gị n'ụdị ọbụla, ka ị ga-ewepụ ndụ nwanne gị, ọ n'ihi ego ya, ọ n'ihi akụnụba ya, ọ n'ihi nwunye, ka ị ga-ewe abilitekwe chere nwanne gị echiche ọnwụ. Enyi dị ichere ọ ga ịhụ ihe bịa ji wepụ ndụ nwanne gị, ikwughị ya na ọ nọ na oriko na unu gbara kwa ụmụ gị gbaa ha oriko, so that ha na-eto ha mara na enwere ihe jikọrọ ha, na enwere ihe bindịrị ha. Ị nwere right iweshiri nwanne gị iwe, ị nwere right ikpere nwanne gị polisi, unu esecha, unu agagacha, mana o ruo na ndụ ya gị gbakwu na breki. Ha na-eto ha mara na oriko ji ha, ha mara na nwanne nwanne ha achọghị m ha echeta na m na ha kwara ha oriko, na enweghị onye ga-ewepụ ndụ nwanne. Nwanne nwe ike nara nwanne ya erie n'obi ṅụọ mana asụghị ya oyi. Nwanne nwe ike ka nka weta atụ anwụ na-amaghị otu esiri ga enyocha ya n'ime mmụọ, onyocha ya n'ụdị ọba, atụle ya, ya bụrụ na nwanne gburu ya. Ihe ndị dị otu a ga-emegide, ọ ga-eshift tụwa, n'ihi na the rate ụmụnne ji egbugo ụmụnne ha ugbu ene because of property or the too much. Ndị ke na ala bekee, ohi hụrụ wụsacha ala bekee, ụmụnne ha nọ n'ụlọ chegecha, chee ha ka nga na-eche nwa kom bụ azụ eloje, nga ụmụ nwa kom chege nne ha bụ azụ eloje. Ụfọdụ anyecha na ego rụọchi ụlọ, ụfọdụ arụghị dị ụlọ, naanị infọmeshọn ha na-eche ka nwanne ha akpọgodo na ọ nọ n'airport, ka ha gaa one way or the other pagbuo ya, n'ihi na ego niile o sendụwara ka ọ wuo ya, ebo ya non gọọmenti, ejikwere gbagbuo ya, o jikwechi ala bekee loji, egbuo onwe onye nwere asacha ya, ejikwere buru ya, kidnappers eburu. Ụfọdụ ha wụ nwanne egbuga ya because ọ lọta jụwa ele ihe ya kpatara esendịga, enweghị ihe ebe a nwere a na-enye ya. Mana o cheta ihe dị ụtọ na ya na nwanne ya nọ gbara oriko, ya zara ọnụ ya, ọ na oriri ego nwanne ya, gwa ya so oriri ego nwanne ma hapụrụ ya ndụ ya. Arụ ndụ ma lụrụwa, ọ ya ka a na-ekwu okwu ya. Akọgharị egwu agbagharị egwu. Ilekwa okwu m enweghị ọgbaghara uru, ị nwekwa right isi mba nwa mba na aga m emeli ya. You scroll up, tigo ụmụ na ekpere, i mere otu ime ya, Chineke ga-alụrụ onye ihu na onye azụ. Kama awụ mgbe ụfọdụ ị gaghị ahapụcha ka hapụchara Chineke ọgụ niile, ka ihe ị ga-emelikwe na ọhịa ji nye anyị wisdom, nye anyị amamihe, ka ihe ị ga-emeli n'ụzọ ọzọ ị ga-eji mee, gị were ya save all the situation, hapụ ịgaga faga aka si ikpele na itilechi ụmụ na ekpere na Chineke mana na ụmụ na-ezuga n'usoro chọọchị, na-ezuga n'ime ka izuga n'ime ka ọzọ. Hello, they are different souls. Onye na uche ya, onye na chi ya, otu ihu ha dị iche iche, otu aka echiche ha dị, otu aka destinies ha dị, otu aka akara aka ha dị. Gbochie ihe ahụ wo ga-emebi ihe n'ọdịnihu, ga-ebute nwanne ịkwafu ọbara because of gịnị? N'ihi na Chineke mere nwaanyị niile akpa nwa nwa ofu nwa ka ị ga-amụ. Ị nwere right ịmụga mụtụrụ ihe mụgburu onwe ọ ga-emụgasị ozuele. Ụmụ niile ahụ emụkọwara onye na chi ya. Enwere reason Chineke ji enye nwaanyị more than one child, n'ihi na ụmụ ya ahụ enwere ndị ke ga-awụ stars, nwee ndị ke ga-awụ ịsa na-ekwe ekwe, icheta ha gị mana onye roten na famili a gị gbalaga, o jighị ego mana anaghị ata ya ata. Onye ka ga-awụ okpewe ebe niile kpewere ọkụ ya emenwe udo ya ekpewe. Onye ka ga-asa ga ịrịọ asụshi ebe anyị were onye garịọ echi onye ekwughala a ga-agbaghara. Onye ọbụla, nwaanyị ọbụla nwere ụmụ ya niile nwere otechikwu, onye ọbụla nwere nke ya nke ka ọ natara chi. Ihe niile awụrụ mbata akụ na ihe nrite na ihe ọṅụ na ihe ngọzi nyere ezinụlọ nne na nna mụrụ such children. Enwe ndị ka ekere na ha agaghị akpata ego mana ha ga-awụ nwanne onye nwere ego, nwanne ọgaranya, in the sense that before gị ha ọgaranya ị ga-abịa through him or through her. Biko gwaranụ m sa, biko gwaranụ m madam. Ọ nwanne ọgaranya, ha nọrọ dị ya dịka gate, nọrọ dị ya dịka ụzọ ị ga-agafe before gị hụ onye a. Ọ bụrụ na ị chọrọ ka ọgaranya a ga-aṅụ ntị gị ga through nwanne ya. A na-enweta families dị like this, so that ọ bụrụ na o dịrị ihe amanyere ụmụnne ka ụfọdụ hapụ ịbịa elewe anya na ọgịnị nwanne ha ji nwe ego, ọhawo ha nwa nwere ego, ọgịnị mere chọwazi igbu nwanne ha ahụ bịa lewezie ma property ya ma ihe niile ka egbuo ya ka eteki over. Mana echiche dị otu agaghị abata ya n'ime, n'ihi na ya na ụmụnne gbara oriko once ha wetara aka 17 years 16 years kwakọta ha.
because ha akpọ ụkwụ 25 they may not consent to it. Mee ya mgbe ha baghala 17 18 ha nwere ike manage, but ha ga-eme mgbe a echiche ha abaghị ebe na all these things a na-ekwu na abaghị nwaba na mmadụ mee ya ele, maka na ime ya this age ha na-etozi, ha eburuzie ihe ha mere n'obi na-eto, buruzie n'obi na-eto ka ezinụlọ gị mee gịnị kpakọrọ gị ọnụ. Ọwụghị ihu agbara a na-akpọ ya oriko, ọwụhụ iyi ka aṅụga, kama ọwụ ikwe nkwa ịhụnanya. Agakwala gị dịka m kwuru, etikwele ya ịkpata ego ị ga-eleta nwanne gị this and that. Don't add any other thing. Enwere ihe ọzọ ị na-adị ebe ahụ, onye kpata ya enyochi nye nwanne ya, enye nwanne onye na-achọ inye nwanne ya, ọ dịrị ya na chi ya. Don't go and bind them to what they are not, what nye their stars nsogbu. N'ihi na enwere onye nwanne ya ga-agwa okwu ọjọọ nwanne ya gwara ya, awere ya wake up, ya ejiri okwu ahụ aka ebido chọwa ụzọ ya nwee ike ghọọ mmadụ. Gị mekwana ị gaghị eti gị ka ha bịa etinye ya sị onye ọbụla relax na-eche ka onye ka ekpata ego bịa nye na after all ha nwere oriko na onye kpata ego enye nwanne ya. Don't cross line. Naanị ihe ị ga-ekwu ihe gbasara ịgba ndụ ihe gbasara ndụ ka ị ga-ebilitekwa imegide nwanne gị gbuo ya, ka ị ga-ahụkwa ọnwụ bechi igbu nwanne gị gị mechi ọnụ, ka ị ga-echekwa echiche iwepụ ndụ nwanne gị na ọnụ n'oriko only ka ha dị ndụ ma lụrụwa, ka ha dị ndụ ha onwe ha n'anya, ka onye ọbụla nọrọ ihe chi ya, ka nwanne nye nwanne ihe ya na-arịa n'obiọma na-atọ n'ụjọ. Ọwụ ya bụ ebe isiokwu m na-agata. Ụnụ ahụ na ihe butere okwu n'ugbu ene ihe dị ọkpara abanisheli nwanne ya n'otoro ji n'aka. Ọwụ ọha onye obodo achọọla ihe ihere o mere ugbu a na ọ wụọla ihe hụrụ ya ebe ahụ buru. Ọ gịnị butere anya ụfụ mgbe nwanne otu nne na otu nna nwa ụbara ṅụ, mgbe nwanne na-ara ihe nwanne ya anya ofe ide na ije ahụ ga-elu, eburule ihe ije ahụ ga-elu ka o nwee ike were ụlọ a nwa datman mepere ụnụ ha ụlọ, ka o nwee ike ka o were ihe niile ka o giriwe ka ọ na-ega ọ gara ya sọsidie the next one nọta nwunye ya chọwa nwe ọdọda zude mefu onye ka ahụ, ma ọ ga-achọ diabolically ya ewere ndị mgbagbufuo naanị ya ma plan ya, mana ọhịa o ji mee nwanne ya ihe na wepụtara iri ya iwere ihe nwanne ya nwe ka o were nke ya na ha otu ụwa na-adị. Ọ nga ọha na m nọ na m sị ma bịa gbutere ya ụnụ unu werekwa ewere ihe mee ihe nṅomi udo dịrị ụnụ.